Nkareka Nsukka Nkareka manyama Nsukka Ada Nsukka Ashimana amaka Nkareka Ada Nsukka Opi Nsukka Ada Ay Ada Nsukka Nkareka manyama Nkareka manyama Ashimana amaka Manya nwere obi ọma Nkari like yake Imani nwere ozi nsogbu Obesi love oge Nwanne Imani ijebe ego Nkari nwekwara obi ọma Anwere kwa nsogbu Nwanyị ọma Nkareka Nsukka Nkareka Ada Nsukka Opi Nsukka nwanyị ọma Nsukka asadi Ana amaka Onye ga challenge ya Ada Nsukka Ada Nsukka Speak lekwe maka confusion lekwa no Nsukka lekwa confusion ejikwa no yo man ya we busara yebu maka imekwe ya osiga to mangege Nkoli achọrọ kwa n'ụzọ bikara kana ya na-achụ ifekwara chukwu n'anya biko fegidere ya aka ọ bụ n'ikpe si wakili biko gbawara ya Wow, twa. Ada Nsukka
Esipikilekwe maka confusion. Lekwa no Nsukka, lekwa confusion. Ejikwa no yo man ya we gusara yegu. Maka imekwe. Oyo. Oyo you can get patro makala já chega mesmo. E like ga. Speak le. Ele, wele luwala. Igre speak kwe. Speak le kwe. Utsom. Oyo. Mo wadu ne itugire me ha. Ogana som. Obum ga ha ki be pan. Ogene mem washa. Washa. Wele luwala. It's a web. Wele luwala. Gile malini. Ibia l'otuto ego gakacha etelu obodo. Okema. Ndị ego imere. Utom. Bịa kele. Ndị ego n'ụlọ akwado ọtụtụ ego nwa. Unu jekoje ete. Ihu egwu anyị na-arị ha azụ bụ sọ ọ bụ n'ọbụ anyị tegiri egwu. Oyo mara. Atọmọ ngege. Mgbe ọ bụrụ maka ego ụhụ na anyị na-amụshi enu gị ike bụ ọ bụ ya dị egwu. Utom. Oyo. Ebe m chọrọ gị merụ m. Gịnị bụ ị chọrọ? Ibe ọbụla m chọrọ iji merụ m. Oyo m gwa nọ mma. Egwu a m na-ama eme gị na-edekwa m n'obi oyo. Ị ga-emerụ m. Ihe ị chọrọ eme. Ugiri na ka n'oge adịghị. Oge adịkwa gị. Oyo. Tegbara m ego. Egwu. Come on, Gaga. Speakly. Biko, so, obia. Mago yobo, dirai. Mago yobo, dirai. Mago yobo. Music at the Wajo. Dirai. Wajo. Uwala luwala no. Maggie, something well. Una kwani goro buru baba ni na kambo mami metoro ya. Una jo su fo onye ọcha chili ya na azụrụ ọkụ mo. Lata m. Gere ki me. Mama. Amara m na shadow ga. Estere ọgwụ mpa anyị nwụrụ. O nwetelego onwe enyi. Mama ndu. Ijego meje gbata na ọgwụ na gị nwoke na-ere ọgwụ. Gịnị mere? Ọ sụrụ na anyị jere ụkwụ. Mama. Biko. Jide onwe gị n'ụgwọ. Enwere m egwu m na ndị otu m jekọ ya ka ete echi. Anyị techere na m egote n'ụgwọ ọgwụ. Ịnụgwọ? Biko dịrị m oyi kaka. Dịrị m oyi na anọtụghị m na o nwere emere gị biko. Mama ndo.
maka confusion lekwa nwa Nsukka lekwa confusion ejikwa na oyo ma na ya wee gwusara ya egwu maka imekwe ya osiga tụm ngege Nkoli achọrọkwa nsogbu biko rekọna ya na Chukwu efekwara Chukwu Bye. Onye ka nke. Nna anyị ọ bụ Nkoli na-ekiri. Ị bịala ụlọ? Nna anyị ala. Asị m ka m bịa hụ gị ego na-ebu m ji. 250. Ozugbo. Nna ya ọ ka ịgba ịma ọgwụ ka m weje na mama m aka. Ijikwa ego? Ejighị m ego na ịnụ m ọgwụ n'aka na-emeche na emeweteni gị ego. Ihe m ego ara ọbụ ka anyị banye. Ihe m ego nye gị ọgwụ. Nna anyị ka emeleni m ihe nne biko. Ihe m ego nye gị ọgwụ iji azọpụta nne gị. Nna anyị na m ọgwụ na-ama eweteni erikọghị m ego ogu ka. O nwere ndị meje esuru ọgwụ. Kaka biko biko atachilekwa obu ka mkpume ka na m ọgwụ ka m nega mama m biko nu. Aka na-ewetara m gị mmanya ka igoro enyi. Ị na-erezi mmanya? Etetere m enegwu aka goro m na-achọrọ m ego nwụcha ka na ọdụm ọsịsọ na oge adịghị m aga. Ndị ihe iji ego eme. Eshi adịghị mama m. Eshi adịghị mama m ma ndị na-ere ọgwụ si na ha anụkọghị m ọgwụ. Na ha anụkọghị m ọgwụ na ọ bụ na m ewetaghị ego. Ọkwa mfụta na-achị gị bịa soro ndị ibe gị jere ebe ọkụ na-acha n'elu ka ije akwụkwọ ihe na-ata ike agha na-ata. Espikilekwe na-eme ejekọghị agba elu. Ogori nke bụ mmanya. Ejekọghị m agba elu. Anọtụghị m mgbe ọ bụ. Ọ bụghị nọọ maka egwu na-achụ gị maka ebe ahụ ọkụ na-achara nọọ maka nwa nzuzu a gị na ya na-ezuzughere n'eji a. Oge adịghị m akwa gị, oge adịghị m agụ biko nụ. Nyere nne m aka na oge adịghị m agụ. Nke bụ eziokwu ka m na-agwa gị. Ọ bụrụ ọrụ ịbịa ebe a bịa rụwara m ọrụ. Ijekọnye ka ewe m n'ọrụ. Imekwe were na anụ gị adashie m gị were na-erekọgị m na-ere n'ipe ezigbo mmadụ eka. Asawa ekene bịarịgide gị ọrụ. eyi bịa rụwa amakwa m ya na-akpọ nke ọrụ na nre ya. Ị chọrọ ibido kịtakịta nwe ihe mmeri mana nwa ọchụgha a ị na-ediri iche ihe gị na ya na-eje. Webe ị nọ alatavuo m mbịa chenji mekwa mama ahụ ọ dị ka efere afọ. Ike gwụchara m. Ịmahụmata nna itechere egwu nweta nwa atịkiri ego si ka m weje nwoke hụ na-ereri mama ọgwụ ka ọ gba ya anya ọgwụ. Anụ m nwoke ego na nwoke ya dara ego si na ọnụkọghị m ọgwụ na ọ bụ nweta ego ọnụ m ọgwụ na ohu m nyere na-enye bụ ha ijiviriden. Arịọ m nwoke rịọ nwoke ajụ na ọnụkọghị m ọgwụ. Wee bịa gbarụjegide na nke asa nwaanyị hụ na-ere ihe eruo m kọwachara the woman mechite n'ime ebere si m were ọrụ na nke mmeregide na anọ ọrụ ewerekwe m ọrụ mara ihe o meretụrụ m n'ọnụ asị ewere ego nọga m si m were ego ọrụ kwụma m ụgwọ ọrụ m na-arịla gị kwụmakwa m ụgwọ si m were ego rachafụ ọsọ jegide achara jeje gotere mama ejeghị m na nke nwoke hụ na nwoke hụ dị iwe o bukpọrọ anụ nka rịọgide nwoke eleghị m anya n'ihu nwoke jụ nne meela ozugbo mama erigo nri o riri nri ngwa jee ka iweta nka ka ihuke m ọkụ ịnụgwọ ihuke m ọkụ ịbịa ka ichuche me mama eshi jegide ka ipiote nri hafụgị speak lekwe m hafụgị emetụghị m ihe dị ụgwọ m hafụdịghị m soro onye m nsodoro onye achọrọ m ka ịghọta ma achọghị m ọhafụgị na achọrọ m ka m jee chọma ego ka m leta mama m enye ma na-eshi adịghị anụ nwanne m nwoke obere ego ka o wee jee m Ọnịcha jeje zụma nwa asha ọ bụ oke m hafụgị biko mana echi m lilarụ nwaanyị asa ọrụ gịnị gị ịshọkọla obolo afọ ịshọkọ gịnị na obolo
oyo ma na-arụkwa ọrụ na nke asaa bụ eziokwu mana ego ọ na-akwụ m afụghị nwa ụwa ego pere mpe ọkwa mana m na-eleta mama amanya and anyị eri nri and ama ego ọgwụ achọrọ m ka m jee ọbụla afọ jee nweta ọrụ a ga na-akwụ m ego gbagotere ka m wee nwee ike leta mama amanya ọfụma zifu nwanne m jegide Ọnịcha biko mana ekwere m gị nkwa ọkwa m kwere gị nkwa ekwere m gị nkwa na m ji achọta obere ọrụ na m ji ebido ashwa mbido ashwa nzido ashwa mkpata ego na-eji ngwere leta edo onwe ọkwa m kwere gị nkwa oyoma aghọtakwara m ihe ịkọwara mana ihe mere nge bụ na-eche adịghị mama ama ọnya mere m chọrọ ka m jejeregode ọrụ nwetaghịrị ego goteghịrị ọgwụ goteghịrị nri biko aghọtachile m achọrọ m nje chọta ọrụ Fraịde Satọde na-eme nlata na m na oyoma anọdochere Monde na-eme alachigide erozekwanala ịlụata inwekọgo ebe maka ịlụata ijere ite egwu itepiere egwu ije ebumandụ bunu inwekọgo ebe m oyom gịnị bụ ịchọrọ ka mmemme gịnị bụ ịchọrọ gịdị ya ịchọrọ ka mmemme ka obodo gị oyoyom enweghị m onye ọzọ achọghị m gị ije m obodo afọ ụmụ nwoke kpatara ego ma narị m gị gịnị bụ ị ga na-awọtachi nụ ịhụkwa ma na confuse ga-adịmakwa n'etiti m na ego oyom oyom keme ekpomen oyom atamangege oyom ozugbo mene na-anụgo mama ikwu ata oyom espikli ata ka espik atamangege Ụmụọma, unu abatana? Mama nwa na chakọ chagbo mma. Nọn. Hekwen, nsogbu adịghị ya. Ọla nwa m. Amakwa m na ebe nwa m nwaanyị kpọ gị wee ga n'ịla ikele ya. Honestly, ebe ego gosi m. The place mama, seriously. And obi dị m ụtọ. Nsogbu adịghị ya nọn. Mana ifukwa na ndụ ka nwa m. Mba, from here. From ebe ọ tinye isi. But even na moto ya, from here. So much na gị tuli ozi. Because from here. Nsogbu adịghị ya nọn. Mama nwa na-agbatala anyị mmiri si na ọfụ ya ebe ọ bụ n'moto na-apụ. So mụ afili na ọ ji isa moto ịma na moto ya jiri so ọ ji isa moto yọta. Nọn biko. Mama afọ na mgbe anyị na-agba ọsọ isi aka anyị agba ọsọ ka anyị na-ege afọ ya bụzi apụ n'anwụ ngwa ka anyị nọ ka ije zuo ike. Yes, ma'am. Okay. Mama nwoke kwanu ka ntị ga kasa tọpụ. Ekwe ife dị n'ime jezu ike ka sapụ. Ada Nsukka. Broda, sigakwa.
asị na m bịa gwa gị na nne ya ego. Lekwa no Nsukka, lekwa confusion. Ejikwa no yo man ya we busara yebu. Maka imekwe ya osiga to mangege. Nkoli achora kwa nuso. Bika leka na ya nacho. Ifokpara chukwu n'anya biko fegidere ya aka. Ọ bụ na iwe isi wakili biko gbawara yebu. Hemi rado. Hemi rado. Febele chikwaka. Onye nọ nso nwere ihe mere unu n'ọnụ. Nkọrị ka nwa Nsukka. Ada nwa Nsukka. Nkọrị ka nwa mama. Ana ama ego. Ana kpọrọ nkọ na-eju